Nọọsụ, nọọsụ, ọ kwụ na ka anyị na-anazi o. Eziokwu. Ọ na ka anyị na-anazi, asị nọ n'Ụmụsị, si ya eyi na onwe ebe nna adị eje n'ọka nchọ gị n'Ụmụsị. Gbam. Ka ị jee hụ nwa gị nwoke. Daalụ, ọkụ ya. It can only get better o. It's already better. I swear, you nwere high spirit. Sure. O nwere bịa na comment, one of Lord Zeus family bịa na comment wee dee sị na ọ chọrọ ka o nwee ofu nwa gị ọ ya akwụrụ ụgwọ akwụkwọ, ịghọtago? Ee, n'ofu ọ chọrọ ofu nwa gị ọ ya azụ, ọ bụrụ na ọ JS1 ka ọ nọ zụọ from JS1 to SS3. My nwa m emego senior WAEC this year. University kwacha. Ee, so ka ọ mara ọjọọ sụchọ ịkwụrụ ofu nwa gị ụgwọ akwụkwọ maka na ịbụ ka ezigbo mmadụ. So many people recommend gị, many people, some of Lord Zeus family. I love them. So ha nwekwa ndị dị anụ tinyesia m obere ego m nye ihe dịka 40,000 naira, mana a sị na ọlụ dị mma nwere ezi ọlụ. Ihe njikwa na-eme video bụ na ọbụla mụnwa nwee ego a. So ọ ka m gwakwanụ ndị afọ, ọ bụrụkwa na fasi mụ mee video. Ene ya, ihe dị ebe a bụ 400, 430,000, mana ihe dị ebe a 400,000. God bless you. All of Zeus family wetara gị ya. I love them. My God will continue to bless them. Amen. They are the engine, the pillar of the world. Amen. As they put smile upon my face, heaven will put smile upon their life. And they will never end. They will circulate the whole world. Amen. And heaven at last. My dear son, heaven will bless you. Amen. To be a gene in this generation, nothing will stop your movement. You're unstoppable. Amen. God will shower your blessing. In Jesus' name. Ọkwa last week ka fanyere ya, mana o nwudo hold up dị ebe ezi mebisi emebi. Hold up na-adịzi na Asaba, ejirozi m ike abata abịakwa ya achọsigo ya na ka anyị na-ana ijelụ ka agabu. Agabu, nwanne, maka dọọ na Asị gị gbalie dị done, so it can only get better. And it's already better. Eziokwu. With God you bless is better. you. Bless you, God my bless. darling. God bless all of Zeus family. I love you guys. Asị ọkwa tụọla ya ego ịfụ ka chi si eme ife. So always be good. Yes. Iwu abụrụ na ife ọma bịala before imeelụ mmadụ ife ọma, ịghọtago? O nwee ebe ị ya anọ ka emeelụ mmadụ ọgụ, emeelụ onwe gị ọgụ, maka na ọ bịalụ ka m meelụ ọgụ, ọ bịa ka m meelụ mmadụ ọgụ. Ịfụ ka iru ọma si kwu ya, nke a gotegodo one bag of rice, ọ jela ose ụwa bụkwa na better bet. So I'm always happy to go this kind of places. God will bless you. I bless you too. God will bless you. You become a G, man. Should I join? Nothing will stop you. Amen. Move on. Amen. You're unstoppable. Amen. Bless you. Can't join Nwaanyị next time. na-ịkwasị ike. Can't join next time, my sister. I love Bịa. Okay. Peace. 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 Hi. Guy, kaiwa. Peace ya bụ eh.